A bịa n'asụsụ niile e nwere, enweghị asụsụ zuru oke kpọmkwem. Ka ihe na-apụta ka a na-ewepụta ihe a ga-akpọ ya bụ ihe anwa. A bịa n'asụsụ Igbo, e nwegasịrị okwu, mkpụrụ okwu maọbụ ahịrịokwu dịgasị iche iche e bitere n'asụsụ ndị ọzọ. A bịa na asụsụ Awụsa, okwu ndị e bitere ebe anwa bụ akamụ, akara, merụwa, gworo. Ihe dị etu abụghị mkpụrụ okwu Igbo, ọ bụ na asụsụ Awụsa ka anyị si wee mee gịnị were bite ya. A bịa n'asụsụ Yoruba, mkpụrụ okwu anyị bitere n'asụsụ Yoruba bụ agidi, wayo, dada, ọga. Ihe dị etu a bụ n'asụsụ Yoruba ka anyị siri bite ya. A bịa n'asụsụ oyibo, n'asụsụ bekee, ihe anyị bitere ebe awa iyori, iyori, earring. A bịa na Ibibio, ihe anyị bitere ebe anwa bụ ekpo, ekpo, ekpomọkụ, ekpo ofufu. Ekpo anwa bụ na asụsụ ndị